Gentlemen of Anabayali Group of Companies, cages, Kefenemezi, cages, Kefenemezin, how market, Kemakafia, and Aquado Quali, and a mekwa, I'm an amen. Cages, Gentlemen of Anabayali Group of Companies, how market. O nwere nke were iwe the other day. O were iwe si akpọ ụmụazị ya na-abịa. Ha sị ya nekwe ụmụazị ị na-abịa. Hey, ha bịa weekend. Ọgba avụdụ tụfuo ilu fikọsịa ilu face the other side. Onye mere elutebe nso ozugbo bilie n'oche pụa na street ebe anyị nọ na-ekwoyali nke bụ iji na-azụ Anabayali Group of Companies. O wee iwe cross ọla onwe road nalie. Letters ka ajụbaziri ya bụ wale ajụ ọzọ ka ezifebi iwe si na ego adịrọ after all kwa ụmụazị ya atọ ebe a mmadụ abịarala ya ahụ ọkụ ekwa starting when ka ijezi arụ afụbago ifu na aka ejekwe na-eje hey aka na-amata dị binsi amata abidobedi ikwu ya akwụ sef ịghọtago nye ka ị na-afụchasịla na-afụchasị alụ ụfụ pepe bọdị abago ya alụ ijigo mmiri ose wee saa alụ. Men of Anabayali Group of Companies, cages, how markets.